mmiri eri ndị nri because ha enweghị base. Ịma ihe eji nwe base? Ihe eji nwe base bụ agụrụ eri n'azụ isi ndị, ọrụ eri n'azụ isi ndị, Enugu ukwu n'azụ isi ndị, aka mkpịsị bụ obere nwa ndị n'azụ isi ndị, Abagana n'azụ isi ndị. Kedizie ndị bụ isi? Ihe bụ ite mkpa bronze pot. Ihe abụọ replica, ọ bụ nke ahụ dị original. Enwere original one. Original one tọsịcha ọgwụrụ ndị Igbo ukwu wayo. Ihe niile anyị fụrụ egwu ọtara okpokọrọ original na London Museum. Ihe a bụ mgburichi etu ndị Igbo na-adị mgbe ochie. Igbo amụghị ndị nri. Ndị Igbo great child Igbo. Then o nwere obodo a na-akpọ Okotu, ndị elimen ekekwara after ekechara Igbo ka Chukwu kekwara ha. Ma ndị a na-ebi n'ime ọhịa dịka anụmanụ. All nature and the weather change ha anya na ha bụzie the same color and same stature. Igbo mụsalụ ndị ihe na-anụ ikpe kịta, for example, ka nye typical example. Abịa na mgbada ebe a enwere azụ Igbo, ndị na-azụ azụ Igbo, ndị bi n'azụ ya azụ Igbo town. Ebe n'ebe a enwere agụrụ ụzọ Igbo, ụzọ esi abịabeghị agụrụ ụzọ Igbo. Yes. Ebe na isi ọfịa ihe a na-aza bifo abụghị isi ọfịa na-afụ ụzọ Igbo. Nke ọzọ efuru nkwa a na-anụ maka ihe a na-abụ nkwa Igbo, nkwa Igbo bụ afa original name ya bụ nkwa Igbo. Kpata na obodo dị iche iche, mba dị iche iche na-azụ ya. Then ebiazie na nchịkọta ihe niile ahụ, Igbo bụ ebe a ka o biri. Onye ihe a na-akpọ anyị Igbo ukwu, anyị abụrụ Igbo ukwu. Okay. Ihe kpatara anyị ji aza Igbo ukwu tata bụ na mgbe ndị ọcha bịara gbaa merie ndị Igbo ya na-achịzi anyị, were arụrụ na ha niile chịbata na-achị anyị mana ụka ma ihe niile. Ọ mgbe ọnwa ndị Igbo, onye Igbo jee ọrụ na-adazi, onye ekwulu ọbịa jee ọ sịghị ekwulu ọbịa Igbo, agụrụzi Igbo, ọrụ eli Igbo, nke a Igbo. Onye Igbo jee iru ọjọọ oji afọ asaa na akwụkwọ sị Okeke Okoli Igbo, ọ dịzie ka ihe aghọ. Ewezie na-adọbụrụ ha na-ezu afọ obodo ha. Ha wee nata obodo a mee meeting 1945 wee tinye ya ukwu ka e wee nwee ihe eji akpa oke n'Igbo na-akpọzi Igbo ukwu. That was 1945. Agreement ejiri nye ndị ọcha na Lady of Fatima. Ihe edeli ya bụ Igbo stroke missionaries. Igbo etibeghị ukwu mgbe ahụ. Igbo stroke missionary iji gosi nọọ Igbo. Nọọ Igbo. Ebe a bịa maka Igbo. Yes. Okay. If all this artifact egwupụtasịrị ebe a, ọ maka na ebe a ka o biri akpata iji wee gwupụtasị ha. O jiri bi. Okay. So ịmadị ihe egwupụtasị ya. Because most of the ndị Yoruba na-echekọ ndị Yoruba skwa na ha na ọ dị ka this is somehow related to Yoruba na ha nwe ya somehow. Ọ ha butere ya back. Ntị. Yoruba mere Yoruba enwekwara ndị Igbo mụrụ side ha. Mana the original Yoruba, onye mụsara Yoruba bụ onye a na-akpọ Afenifele. Ihe na-alụ maka Afenifele. I hear the name. Oh ya bụ Yoruba. And ibe na-anya efu na culture ndị Igbo na nke ndị Israel bụ ofu ihe. Because na ọbara ha. Culture ndị Yoruba dị iche. Hausa matasin, sorry na na-ekwu ya. Hausa na-ebi nwere culture Fulani. Because Fulani dominatri ha. Ibekwa n'ugwu Hausa kịta, enwere ndị Hausa a na-akpọ Kanuri. Mana ebe na Kanuri a duto na Fulani na enweghị agbụrụ. Fulani ihe ndị be anyị ji asọ Fulani today. Ịkpọ onye Fulani tata bịa chere nche ebe as guard. Within 2 days ha adị 3. Within 1 week ha adị 5. Within 1 month ha adị 10. N'ofu ebe a. And oge ọbụla iwe na-ewe ha because of na-anapụ ha their right. O Fulani Ishmael bụ diọkpara Isaac mana a tụrụ ya by nwa Jamkpa.
and also na iwe na-ewe flying to tomorrow and ya bụ ihe flying eji nwe agbụrụ. Okay. O nwere ihe na-akọwa gbasara Yoruba. Because n'anya ebe kịta o nwere ihe ngosiri gị ọ bụ Obini ji bịa ebe a. yeah. Ịbịa tata ịbịa na Benin ihe anụ ndị na-asụ Igbo mana Igbo ha ma nga-ege ndị a bụ Igbo ka asị. Ịbịa na pọt ihe na-adụ maka ụmụnne ọ afọ Igbo ka a na-asụ after the war ka a chenji gasịrị afa na onwezi etu ya si akpụ ụmụ okwute ha na-azala ụmụ okwute ụmụ masị ihe abụ after the war ka a chenji wuru nke a maka ha ebe ka ndị Igbo ihe na ha bụ Igbo na-aga mechazie chenji si afa mana ha abụkwa ndị Igbo gbasara ebe niile. Okay, so ihe gbasara this artifact gosigoro this ọkwa na-akpa bronze or bronze spot. Okay, bronze spot. Ya bụ ihe ke okay. O nwere onye ihe afọ ihe a n'onu ya. Ihe a kịta gbaa na Igbo minus mụnwa ma ọ dị ọkpara m bụ onye nwere right iyi ihe because of I'm the appearance of the Obi. Okay. Mụ dị ọkpara na Obi a. Okay. Igwe obodo amaghị ihe. Okay. O jee yi o ji anata ma ụda. Okay. Lekwe ka mba n'aka. Okay. Igba n'aka so apụbe m ka. Onye bụ ihe. Okay. My question, because I got nke Igwe nke Ido. This design is everywhere. Yes. In everything I na-eme na Igbo ukwu. This design ka ife this bronze pot mean ka ife ọ bụ kọwatara ihe ọ bụ. Ihe bronze pot a bụ ihe Igbo na-carve o ji enwe aṅụrị and ọ udu mmanya ịbata n'ime obi ihe afụkwa nke dị ebe a ịfụ na nke a dị ichekwa ihe niile abụ ihe egbutere naanị. Okay. Mana BU igwe obodo n'obodo a ị gaghị abụ igwe wute ata abịaghị ebe a were ọfọ ọ mụ ji enye gị na ọfọ iji eji bụ igwe obodo maka na ebe a obi. Yes. As I'm talking to you, as young as I am, mụ patron ndị igwe na igwe niile eze ma ndị igwe ma ndị nze tata ọmụ dị patron na ala Igbo gbaa gburugburu. Ebe ọ na mapụta na unless I notice ihe n'ọmụnwa a ga-eme gịnị a ga-ekonye ụtọ kene n'ọka mana ọ bụkwa by my power. Ihe a bụ ihe mmeri inherited from my father. Dị ọkpara mkpa kpọọ egwekwara ike inherit na-achọ m afọ m mana ekpere mbụ ka dị ọkpara m mara karịa ka mma maka onye nweta nwa ọsị ka nwa ịkarị. So ekpere m ka dị ọkpara m nwekwa wisdom and knowledge dị ka m nwere. Ana m ekpe ekpere ego na ihe na-ekpe ekpere ndụ ekpere amamihe. Okay. It's not idu mmanya. Yes. Na odu mmanya ebe a. Nke a idu mmanya. Ihe bụ ite mkpa bronze pot. Ihe abụ replica ọ bụ nke ahụ dị original. Enwere original one. Original one tọsị chọgwuru ndị Igbo ukwu wayo. Ihe niile anyị fụrụ egwu ọtara okpokọrọ original na London Museum Park ya. Original one nọ na London Museum. Yes. And Jesus. Anya even mgbe idutu a nyere ọfọ o ji bụrụ idu mgbe o jee London Museum mgbe o jee London achọpụtara na igwe Igbo ukwu edinarị ya efu ya the original one ahụ ihe abụ replica. Ihe niile anyị na-afụ kịta abụ replica. So ya ndị ọcha ga-achịkọsị na baịk na ịgba n'ifọ na ịbanye dada m ị ga-akwụkwọ ụgwọ. Yes. Mana ebe ha isi ha nọ n'obodo a jee a na-edinarị ya na-emepụta make trouble. Maka ije na-eji eme gị interview ọ bụrụ anyị enwe gọọmenti ije ndị ya je eme gị interview iwe kọwara na ihe abụghị onwe. So ya ka ha ji onye ọbụla bụ onye be anyị si ebe a je London Museum a na-edinarị ya efu ya. Kọwasị achọrọ digere ya m kọwasị m ife ife all this artifact minisa. Ihe a bụ mgburichi etu ndị Igbo na-adị mgbe ochie. Ihe a kịta bụ ichi egburu egbu
Okay. Otu a ka ndị Igbo na-adị. Ine na onye a fụ ide ogburu ichi the same ichi Igbo. Ọtọ ka kwalifa ka ọkọ. Anya na obi ihe a na ọ gburu ichi ahụ. Efuru ogburu ichi. Ihe a aka gasịrị otu a bụ ichi egburu egbu. Anya bụkwa ihe ebe a. Otu a ka ndị Igbo na-adị. Yes. Mark, tribal mark ha bụ ihe a kịta. Ọ ka a na-akpọ ichi. Okay. Nke a bụ gịnị? Nke a bụ ịkpọ. O nwere ihe ikpo eji esu uri. Okay. Okay. O nwere mgbe ochie ụmụ nwaanyị na-ede enwe ya na-abụ akacha anyị na-ahụ ojibe oji a na-akpọ ya uri. Yes, mma uri. Ọ ikpo eji esu ya. Okay. Nke a eweta akwụkwọ ncheta afa nka. Nke a bụ snail, agụ nọ n'elu ya. Aka abụrụ aka abụ ihe Igbo jiri bi. Den nke ya enyezigo nke kịta bụ okpu ahụ Igbo kpuru life. Ọ ka dị life up to today. But keyboard is. Ọ dị n'obi ya. But you cannot see it unless o nwere mmemme ya bụ eme na-anya oji aka surface ya. So ị chọrọ ịkọwa na okpu a kịta na Igbo yuzu n'okpu a ka dị life ma tata n'ime obi a. O nwere ndị ọya kịta akpọ emechaa mmemme dị anụ gọchaa ọjị wechaa ọjị within 10 minutes nye n'okpu ọdọ ebe a kịta ihe afọ ya adọ n'ebe obodo mmadụ ebe ụta. Yes. History. Ọ bụrụ na ochie family anọghị, o nwere ihe a ga-emecha kwuchie okwu kwuhie okwu butuo ọfụ Igbo akụwa ọfụ Igbo na ebe a nwa obere oge anyị ya nọ ebe a gbecha ya pụta n'ebe a nwa obere oge na-enokwu aka ọdọ ya ọ pụta naturally efe ya anya ọ dịba onye akpata na ofubeghị onye akpata. O nwere mgbe ndị ọrụ eri bịara izu okpu a n'oge nwe ya mere ha nọrọ ebe a kpuo isi. ọ na okpu a na ebe a na-afịa anya ọ karịpụgo ebe ezugo na-esi nsi emerụtara akwe mmadụ onye kpọrọ ha bịa na mgbe ahụ ego bụ ego ka ekwere ka enye 2 million na ndị ọnwa di ya na mụrụ ebe a ọ bịa ka ọ bịa kwuru ha na ncha kpuo isi ọ tiri akpọpụta ha ka chi foro abalị ka ha ji bịa na-akpagharị n'ime ebe obi a tiri morning ekwe debe na akụ onwe emechaa ka ya ba ebe ahụ ekwe na-akụ onwe na-enwe danger. Den nke a kịta bụ diọkpara Igbo a na-akpọ ihe na-anụ ụmụdege ahụ ma ebe a ka o bikwara ịma na ị na-ajụ nwa bụ ọnọdụ Igbo. Yes. Ọ diọkpara na-ebi n'obi a. Ọ nke a bụ okpu nwa ya nwoke odege kpuru iwe ọchị efu na shepu nke a na nke a dị iche. Yes. Nke a ancient type. Nke a bụzi modern nke ha. Ịma na a na-asị anyị Moses ji wee agwụ enu. Ihe a bụ ihe egwutere na n'ebe a agwụ ahụ na-anụ agwụ ahụ ede na akwụkwọ nsọ bụ ihe a na-eyi ebe a naanị ka egwutere ya kịta ọdụ ha chasị na ihe ndị tosi shop kọrọ. A sị na ihe niile egwutere na tosi shop kọrọ ha ncha na London Museum edinazi ndị Igbo na-afọ ya mee investigation mee inquiry idu akịta ọ ya bụ ihe ka a dozie. Nke azi bụ nke aka abụla nya ihe o jizi ya ihe o ji echere onwe na mpata mgbe ahụ ihe ndị a dị ihe ndị a na ihe ndị a bụ ihe ọ na-eji echere onwe ebe ya afọ ihe ndị a then ekwe akịta when there is danger in Igbo ukwu those days 3 AM ka o ji eje no sound ya onwe village ị nọ anụ nwere na-akụ ya ọkụcha ha na ụzọ ụtụtụ ndị okenye from different villages agbakọ ebe a agbakọ
achịla ego jebe n'afa gịnị na-eme ejere m afọ mgbe ọ chọrọ ịbata Igbo ekwe akụrụ by 3 am ndị hu isu wee gbakọcha ebe a sị na agha na-achọ ilu Igbo na onwe ya bịa Igbo by na agha abata na agụrụ na-abata Nnewi na-achọ ịbata Igbo ukwu oge epurubene ekwe a wee kụọ abata jecha ewee kwe nkwa Igbo ukwu wee kwe nkwa na ọ bụrụ na agha ebilighị Igbo na ha ga-abịa gbuo ehi n'obi ya egburu obi ehi anụcha ọgụ ebe ahụ emecha ha n'ihe ahụ kwecha nkwa ahụ agha bie ozugbo agha bie by force now abatazi onye ọ na relax dete wee bido mebe Igbo ukwu ihe egburu ozi dị efi leta dete mebezi Igbo ukwu ihe ọ n'afọ a ka Igbo jegirigide wee gbuo ehi ahụ ihe wee gaa gidekwa gabakwa Igbo ukwu ọ na-esi dị na steeti wena ịkpatara ego bifo Igbo ukwu mana kịta jee na ihe ụmụazị ji ego emezi kịta under some months few months ekpe abụ ekwekụrụ n'aka onwe ekwe n'aka onwe yes danger pụta ọ na danger dị within ọkọ onwe ọkụọ by 3 am mbọsị ahụ ndị abịala ikpuru okpu a ekpe akụrụ after the war ekpe akụrụ ndị a nọzie n'ime ebe a ha niile na-akwụgharị na-akpagharị ebe onwe onye ma nkụzi ụzọ o ji esipụta ebe a ka Igbo nọ wee ji n'ala kpatara na nwaanyị ada aba n'ebe a kịta nweghị nwaanyị bakọtara ike baa na ya nwaanyị na-afụ nsọ ebe a na nsọ aka ọtọ for life mana efu ya kịta efu na ọdụ dị somehow efuru ebe anyị nọ nwaanyị nọ nsọ na-abata ebe a mana etu anyị nọ kịta abụrụ onye Igbo na e nwere ihe na-abọdaganụ ya na-erighị nri n'ahụ and o nwere onye imegidere iji n'aka imegidere mmadụ a na-emegide gị ịbata nọrọ ebe a mara ihe ị chọrọ ya na-wede ma mmadụ osogbu kwuo ihe ahụ ikpuchicha anyị n'anya within 3 days ihe ahụ ebido mebe onye akpata na ọ na-adị hard nwa afọ Igbo ukwu a bụ nwaanyị nwa ịkọị ọ bụrụ na Igbo ukwu senti kama onye ime ha na onye liziri taịm ọ bụrụ na ọnụ bịatụrụ yesterday o nwere ụmụ agbọghọ 4 n'ọhịa na-ebesa akwa maka mkpụrụ nke afọ mụ ya ụmụ dị mụrụ ebe a mgbecha ụfọdụ n'ụtọ ego ụfọdụ dobe ihe ha ji bịa na ọ gaghị agafe 1 month adị ime na mmadụ kechiri mmadụ afọ ime bịa ebe a kpee ya si ikpe ị ga-enwere onwe gị ozugbo onye ahụ metụrụ ihe ya abịa yọgụ mgbagharụ biko ọzọ ọ ga-ebumara gị ọ bụ na okenye obumara ga n'aka mmanya ọ ebe o si ka njọ so ebe a ka eji akpọ ebe a anị nsọ edekwara ebe a nsọ ana nsọ ma Baịbụl dịkwa ma ebe a sef o nwere ihe ka njọ ogo otu anọ kịta ị na-anya iji afụ fada abụ ebe a ka o si otu anọ o nwere adị m discriminate o nwere ụka nna asọ ama katọlik ọsọ ebụrụ ndị ụka obu ọfọ mere ihe zie m unless ma enwere time chance ezie m ozi ọ bụrụ ndị Anglican na-eme ihe zie m ma enwere chance ezie m ozi adị m discriminate because ama na ọ bụrụ na ndị niile a na-eme nọnsensị asị na aka ụka ọ bụrụ na ị na-asọ nwanne gị oyi enigwe ọdụ ụzọ abụọ kwa ofu ebe ịma na onye Anglican na onye Katọlik eji anọkọnwụ n'eluigwe because unu buru ụzọ bụrụ enemy n'ụwa so I don't discriminate ihe ọbụla gbasara ndụ a ihe m na-achọ bụ kedu ihe m ga-eme ka mme ka mmadụ ibe dị n'udo ị nweghị ike iji ego lata m ị nweghị ike iji mmanya lata m adị m eje bịa palọ ị nweghị ike iji anụ lata m anụ nchọ egolu nya
ị nweghị ike iji nwaanyị lata m, ana m anụ nwaanyị, kedu ihe ọzọ ị ga-eji nweta m? Nothing. Adị m eje hotel, restaurant, adị m eje bịa palọ, as young as I am. Ọ na mmekọta asị m ndị banyị challenge enu m. Ọ na-akụ 5 kịta, m nọrọ n'ụzọ onwe mitin na ọ na-akụ 5 nata ebe ọ bụla ede oko ka nwunye m hụrụ erie m ya na kpuo ụra. Ọ dị m arụ mma. Onye na-ejegharị nọnsensị a ka a na-abịa ejebe mmadụ akọmiti one thing or the other. So, none. Thank you, sir. Ebe a bụ ebe ị na-enye ọ n'ime obi a ihe afụ wọl ya ihe afụ ihe wọl obi a ebe a ka m nọ nye idu ọfọ idu tu. Ọ n'ime palas ị nọ wee nye ya ọfọ ji wee bụrụ igwe Igbo ukwu. Yes. Okay. Okay. So o nwere onye sị na ebe a bụ Igbo nọ wee yi na-ana kpọmkwem kwubugo so nọ n'ime ebe a kpatara na ebe the whole ọka dị ya ka o yesi dị nwa nwoke bụ dege na ebe ọ nọ yi na ebe a ka ọ nọgidere yi na-ana diọkpara ha nwanyị na-alụ dege ụmụ dege ebe a ka nye nwa anwụkwụ ha anwụ ya nwa nwụrụ anwụ ebe a ka ọ nọ wee mee gịnị yi na-ana banye n'ala. yes kpatara na ebe a kịta na ebe a dị much secret. And Igbo n'onwe ya ga-ebe a ka ọ nọ wee banye ime palas ya bụ ya ebe ọ nọ yi na-ana ndị ọkpara ya nọgidere ebe a maka ndị ọkpara na nna ama nzọ ọgbọ ya ndị ọkpara ya bụ ebe a ka ọ nọgidere nke bụ na na-eyi na-ana ka na-ekwu megide ihe amara chi ụtụtụ fo esekporie nri eme eweta nkwụ enu abanye na hol anwa until after the years anaghị anụzi onye ama na nke ya gago ọnụ a bido megide ma ya ọ na-emechido wee mechidobe etu o mechidobere ọ dịkwu nke ma m na omechicha o mechichago dịpụ nwe di ya wee gbada ya aka jegido mgbe ọ ka pere mpe. history ị na-anụ ọkwa maka Igbo ka a na-ekwu maka ya maka Igbo gị nwa na-anụ ọnụ m ịbụ onye Igbo abụ m onye Igbo so ọ maka akụkọ anyị nwa ka a na-akọ so ebe ọbụla ị na-anụ na otu o si wa na-akọ ị na-amụtakwa anụ nwe kweshọn ị jụọ ka anyị bịakwaba jụọ nna anyị ịghọtago bikos ada amacha anụ nwekwe chalenji chọrọ ịtọkwa ka anyị jụọ nna anyị bikos ọ na ya andọ ya nwa na-akọ ife anyị bịarụ ka anyị jụpụta gosi unu ka unu mara so ihe anyị chọrọ gịnị drop your comment ịghọtago. Ndị agụ nkwụ nwụrụ si na ebe a ka Igbo bido and gị nwa na-akọ akụkọ a si na ebe a bụ obi Igbo ebe a ka Igbo biri bido ndị nri a ga-ekwetekwa n'akụkọ ị na-akọ. And another one, why is it that na anyị bụ ndị Igbo na-azọzi ebe Igbo si wepụta? Nnọọ ikwuru ọfụma. Onye mmiri na-eri na-agha aka kwe ma ihe nnu ya na-ekwu mmiri na-eri ndị nri because ha enweghị bezi. Ịma ihe eji nwe bezi? Ihe eji nwe bezi bụ agụrụ eri n'azụ isi ndị, ọrụ eri n'azụ isi ndị, Enugwu n'azụ isi ndị, aka mkpịsị bụ obere nwa ndị n'azụ isi ndị, Abagana n'azụ isi ndị. Kedizie ndị bụ isi ha na-agha aka, onye mmiri na-eri na-agha aka ma na-agwakwa ngụsịgụ na ndị na nri bụ great grandchild Igbo. Wee sịgụ gaa na Genesis 4 ka ị mara ebe Igbo bidoro.